Anyidons aka m na-eche gị arụbeghị from you 1 million naira. Ọ bụrụ na ị bịa based on what you wrote on your Facebook page, ọ bụrụ na ị bịa mụ na gị ga-eso wee jee kpụta ndị enyi ule 10 people na-anya enyi ule, anyị kpọchaghị n'ụlọ ọgwụ gaa mee lab. Ọ bụrụ na enyi ule ha na-aya n'ọya ka ọsụrụ ya, I will give you 1 million naira. 80% of them bụrụ na ọya nọ ha n'ime alụ ka ọsụrụ enyi ule ahụ. Anyidons menye gị 1 million naira. Mana ọ bụrụ na anyị jee chekicha that 10 people anyị kpuchi ụlọ ọgwụ, ọ bụrụ na ihe na-akọ ọsọ enyi ule adịfa n'ime alụ na enyi ule ha na-aya bụ ihe o mere nzụta, Anyidons ị ga-enye 1 million naira. Anyidons a challenge gị pụta. Ọ bụrụ na ị bịa na Facebook na-ede ihe nwụ na amara anya ya, ọ dịzie ka anyị nwabụ ndị ministers of God na-ekwu okwu against evil na-eme n'obodo na na-emezi anyị na anyị bụ ndị asị. Anyidons ọka gobi pụta. I saw what you wrote because of the video m mere, so pụta. I challenge you 1 million naira pụta. Apụtago m pụta ka anyị jee kpọta mmadụ 10 kpọje ụlọ ọgwụ ka anyị shake ya. Anyidons, my brother, I'm still waiting for you. I'm ready for this challenge. I'm ready. Ka unu mara na ihe ahụ na-ekwu asị ka ọ bụ. Ọ bụrụ na unu nwere millions of followers, unu bịa na Facebook, you people are be deceiving people na-follow unu. Unu na-emezi ndị pastors, ndị Christians na ha bụ ndị okwu asị. Come out, I'm ready.